are you not feeling guilty of yourself? Because now before, amaga says ezigbote onye ụka ị na-ebu Bible dịkwa devoted na-aga church na-emesi ife ụka ike. Amagodo ị na-emesi ike, you're not just a church goer. Are you just a church goer? Are you not a devoted Christian before na-agasi ụka ike? Kezi ka o si mekatakwazi hapụkwazie ụka abụ ịgbadosi okwu na ike. Ọ ga-enye gị ife niile ị chọrọ, mekwa iketa oke n'ala eze n'igwe, wee hapụ ya wee jefebe arụsị mebe ife ọdịnanị. Ị na-agazi ihu ka ị na-aga azụ? Gaa n'ihu. No, because I'm gonna jot some words. Okay. I made a mistake. So what wrong? Number one, the word guilty. Yeah. Igbo sere egbe bere ugobere. Okay. Abugodu m onye Igbo tupu mejewe church. Mana amụrụ gị na church. Hold on na. Nne m na nna m mụrụ m. Mụọ maazị onye Igbo. Tupu m etote soro ibe m jewe church. Onye amụrụ n'obodo oyibo ga-emechela ala nna ya. Akwa ha mere baptism na church? Yes. Okay. Mana tupu eme anyị baptism, nne m na nna m nyere m afọ Igbo. Of course. Ọbara Igbo ka eji wee mụ m. Sure. So anyị ma jump 1 jewe na 2. Anyị ga-ebido na 1 wee zaa ya. Okay. So abụ m onye Igbo. Agbụrụ m niile about 7th to 8th generation bụ ndị Igbo. Okay. Bụrụ ndị Ezekọba. Bụrụ ndị Igbo Nsụka. Okay. So abụgodu m onye Igbo tupu ya ejewe church. So the word guilty ekwesịrị ịbata na ya. Na onye mere, if somebody embrace your identity, abụ m onye Igbo, ọ bụrụ ajọ ife. So ka njegide church, wee fụ na ihe abụrụ ntọala ndị Igbo. Wee sị na achọrọ m ịbụ onye Igbo. In totality, I want to embrace my identity. Wee cheta azụ na ihe na-eji mara Igbo. Does that mean that ndị anaga church ma ndị pastor like Reverend Father Eji Kemba, including myself, ndị akwụta n'okwukwe nke ụka, does that mean na ha bụ ndị Igbo in totality? I am coming. Okay. Number 2. Now, by embracing him as onye Igbo, if we're going to have him that iwu. Then I was at the keeper ya it talks about worshiping alus. Mgbe anyị nọ na church, anyị na worship alụsị nke ndị ọcha wetara anyị. How? Jesus bụ alụsị nke ndị ọcha. Jehovah bụ alụsị nke ndị ọcha. So at some point as onye Igbo mbụ, alụsị nke ndị Igbo wee chọwa m. Wee sị okay, na anyị nwere ya na-akpọ indigenous. I am an indigenous Igbo man. Nwa amụrụ m si ike n'ala Igbo. But Bible say, "See enwe na chi ọzọ, person that shall not have another god." Gịnị ka you should be talking about Bible? Let's focus n'ebe anyị na-eje. Because if you should channel the Bible, another person abịa jụọ m ajụjụ maka Quran. I am onye Igbo. But another person abịa jụọ m maka Quran. Abụ m onye Igbo.